Because afambo pharmacist Donatus Ozemena esimu Imo State wee bịa and anụmanụ na nzukọ omeiwu nke na Imo State and akpanụ m osote onye isi akpọ deputy speaker na mmekọ ndị iwu Imo State. Ihe ọbụla obodo anyị na Nigeria ọtụmatụ n'ala Igbo anyị na-asị na gọọmenti nke na owele na-achị achọpụtara na ndị Igbo enwebeghị ọkwa ha dị na Nigeria. Anyị were agba mbọ ka ọ bụ na ndị aha ndị Igbo hapụ ifu efu na taa Igbo anyị na-aga asụ Igbo again ọzọ. Taa ndị Igbo ndị be hapụrụ ndị be anyị na-ejekwa ihe ọzọ, mana anyị na-ekwu n'Imo steeti na ala Igbo ga-adị mma na ndị be anyị ga-anye aka ndị nọ ụzọ ije na ndị na Amerịka ka gbanwere nye aka n'ịfụ na Igbo anyị na anyị nọ n'isi ga chenche. Ọtụtụ ụmụ Naijiria ebeela ekwe arịrị gbasara otu anyị nwa bụ ndị Naijiria si keta oke n'ọkpụkpụ gbasara maka ndị chiri anyị mgbe ochie na ọrụ ha na-arụsighị ike. Ugbu a anyị nwere mmadụ nwere olileanya gbakwa okorobịa nwa ọbara ndụ bụ Owele nke na-achị Imo steeti. Kedu ihe ị chere banyere nyanwa ịchị obodo anyị a bụ ala Naijiria? Na esi ụta isi ahụ anụ ụtọ nsị ile anya fụ ihe Owele na-eme na Imo steeti iwe maa na ọ bụla enwere ga-achị Naijiria dị mma ọ bụ Owele. Ihe agbalaka ejina ele Owele ọrụ ihe kwụsị na ọ ga-emenwu a masị ka ndị be anyị nye aka. Ma ihe na-ewute m na ọ bụla ebe ndị ya gba nwa nwadị okwu ọkwa ndị be anyị ọhịa ya sị atụ taa PDP nọ taa na PDP achị na afọ 14 taa enwe ndị ihe ndị Igbo nwetara. Anyị gosi mba nọ na pati afọ ọmụma akpọ APC na ebe a ka ya bụ na ndị Igbo jee ọ bụla ihe oruka anyị ga-eweta. Chetakwa na pati bụ obodo ji eketa oke PDP achịra 14 years ruo na onwe ya ketara a na-asị na APC enye anyị aka, mana biko ndị n'ụzọ ha bịa nye aka maka mgbe a na-agba anyị kwa apụsị n'ala Igbo anyị onye asị na ndị Igbo gbaa mbọ lee na Naịjirịa ajọ masị asị after 14 years afọ 14 ele ihe PDP nyere anyị. Ọ bụ aja ga-ajụ ele ihe anyị nwetara afọ 14 anyị ya gwara anụ ebe ahụ anyị agbanwe n'ụbọchị agwa ofu bekee mmanwụ ịma ikpukire mbe ọ bụ ga-ere mbe dị afọ na ọ bụ ndị Igbo bụ ebe a nwere okwu na-abụ na APC ama na APC ndị Igbo ga-eketa mma ana gwara egwuregwu Rochas Okorocha ndị Igbo ga-eweta ihe ruru aka. Ị nwere ike ịgwa anyị otu ihe ole ma ole ndị ụmụnne anyị bụ ndị bi na Amerịka nwere ike ime iji mee ka nkwado a ga-akwado Owele ma ọ bụ Imo steeti gaa n'ihu? Ile anya 1948 mgbe Israel nwere pụtara independence ndị Palestina mere ha nsogbu. Ọ bụ ndị ebe Israel na Amerịka gbakọrọ aka tụọ ego wee lụọ Israel ji lụjọ ọgụ ya. Taa Israel nọ chinchin na ụmụnne ndị na Amerịka bụ ike maka emeka ha nye aka ha nwere ụmụnne n'ụlọ gwa ha na iwu chefere nụ ka anyị ebe a na-eje. Therefore ndị Igbo na Amerịka nwere lot of road ha ga-epule ya ma ịfụrụ mkpa ịgba mbọ fụ na ihe anaghị na-ekwezi ike. Na mbụ ekwule m na Israel mere ya 1948 and ndị be anya nke ime again in 2015. Nwanne nwoke okwuru Igbo okwu ọma, a na ekele gị n'aha ụmụ Igbo ọkachasị ndị Imo steeti dị n'ala Amerịka na ọrụ gị na onye isi anyị bụ Owele na-arụ dị anyị ahụ mma. Na-asị unu Chukwu gọzie unu n'aha Jizọs. Amen. Ndewo. Udo dịrị unu niile. Dịkwara gị. Udo dịrị ndị Igbo. Daalụ. Amen. Okay, bye.